gị na ọdịnala Igbo wụ highest. Anglican Church na onwe ha wụ their highest on their own field. Catholic Church wụ highest on their own field. Other Pentecostal churches highest na their own field. The bottom line wụ na mụ na ga-ama ha nke wee ezigbo nọ nke ịmụ ikwere na ya once ọ na-awa ikpe ekpere ọ wụrụ ọjị ka ọ na-awa ịwa aza gị wasibe ya ike, don't listen to anybody and ejine because na nke gị na-agara gị firuo na onye na-ejesu ụka na-eme nzuzu. Ha ncha niile ka wofuchi ka a na-ekpere. Ha ncha niile wofuchi ka a na-ekpere. My brother, na ọbọsị ị nwụọrọ ị mara ebe ị na-eje, bọsị ị nwụọrọ ị mara ma Anglican ị na-eje na ọba na-aba enigwe ahụ ize gị. Ọnwụ na sabat bọsị ị nwụọrọ ị mara na ndị sabat na-aba ahụ ize gị. Bọsị ị nwụọrọ ị mara na ndị omenala na ọba na-eje ka nwa na-eje na ọba na-eje ịta ahụ ize gị. Mana ọ na-amụ na gị nọ as long as na ịma ha bọsị ị bịara ụwa na ịma ihe mere n'afọ mgbe ị nọ n'afọ nne gị mara amara na ọ na-ajọ dibịa si dị, ona ka ajọ pastor si dị, ona ka ajọ reverend si wee dị, ona ka ajọ fada si dị, ona ka ajọ ndị omenala si were dị. Ebe ọwụ na ị nọ nke ọwụ na iberivuru na enwere ajọ nwa ezigbo so ihe ije na-emewe na ayọchi gị na-ebi ndụ las iyi azakwa n'isi onwe gị, onwekweghị onye ya aza n'isi gị before na achụba m ekwukwe m under the difference of alcohol. Onye mana ege mete ekenekwa m ama m na ọ bụrụ na onye ọzọ mee that video unu ya sịwa na nọ maka na ọ na-eje ụka, mana nke bụ eziokwu bụ na ndị be anyị ma nke bụ eziokwu kama nke bụ eziokwu mana just that na they have had this ha enwego this mindset about somebody, about a certain group of people when it comes to ndị ụka. A certain, not even a certain group of people. There are some people ha mogo that the agenda ha nwere about that person bụ ka ha pull ya down again. This is me now talking generally outside the box. That is the agenda ha nwere ka ha pull onye ahụ down. Ọ bụrụ na nwere any big thing and then man na-achọ ka ha just ka ha achieve once that person nachi yata down to their level that is ịmagụ na n'ọbụ okwu ezuo n'ala ha. Once that person the person megide dagide dalue to their level ihe ha na-achọ ha win na they are not interested whether na onye ahụ dagide ịmago, they are not even interested whether na onye ahụ na-eme ihe ọma na ọ dịrọ na na eme ihe ọma. They don't even care whether na enwere something no after this life I nọ n'ime ya onwe ihe gbasa ha so si ha dị after bụ na ka onye adakene ka that person megide ka ọkụ ya anya ahụ nyugodo ọkụ onye anyụ ha na that's na ha emekpo gị ha chọrọ ime. So ọ bụrụ na mpụta ndị ọsọ nọọsụ ka mmeri video asị ebe ọkụ ikwuela ndị ụka maka na ị na-eje ụka mana the truth is that you and I knows that na na-ema nke bụ eziokwu mana just that na you don't not want to accept the fact na ihe anụ onye anụ na-ekwu bụ eziokwu because you have already concluded in your mind that this is what you want to do with your life, this is where you want to stand. Even if that person is pointing at you saying na nekwa nka ya si unu si lie no nwere ihe unu ji eme in as long as na the person anaghị adabanye and ọ na sound to the knowledge of the things unu chọrọ ịnụ lie to lie ihe ọbụla onye ahụ na-akọ na-akọọla onwe ihe onye ahụ na-akọ ọ na-akọọla onwe. Look at this guy now, despite the fact that yes we don't agree in some of the things on him mana I thank God that na sometimes kwa pụtakwana ekwukwana nke bụ eziokwu unu ebizi na ndụ ka ya sị na unu nwere ihe ọzọ omenala anụ nwa na-ekwu okwu ya a na-ebu ajọ ọgwụ n'ime ya. Ajọ ọgwụ is what ndị fada na ndị pastor are interested in. Ajọ ọgwụ onye ha dị interested in ya. Nwoke manụ nwa nke onye ụka nke chala ọkụ ewepụ ya as vicar not na na-ewepụ ya as an Anglican priest. It's also a call for ndị omenala to also go into their midst and sanitize themselves too. Enwere onye na-eme nke omenala na-eme na omenala you guys are not unu anaghị aghọtachi ihe onye ahụ na-eme wepụ ya ka onye ọzọ banye onye ahụ na-apụtakwasị na onye nke ị na-eme ọkwọzịkwa to the line of what we are doing ihe unu dị after ya kwatuo ndị ụka ka ya sị na unu nwa self na-eme nke ezigbo. And then the complete video ka ọ dịkwa. How many of you ma this priest Reverend Chalọkụ unu na-afụ video ya na unu na-afụ chọọchị ya ọya nwa na-acha aja msi na aja niile a na-achụ na main road aja niile ndị mmadụ na-eje achụ na main road ọya nwa na-awapụta ha were ọkụ charie ebe ncha niile. Anyway, the good news bụ na ọ chakata n'ọkụ ndị ichie na ọdịnala Igbo were sị ka ha chatụnụ ya obere ka ọ foto ka ịcha ọkụ na-adị maka mgbe a kpọrọ ya ọgbụgba oku bịa wụrụ ya gbọrọ onwe ya ọsọ nna ya ma fon nọmba eji gbaa ya mgbe a kpọrọ ya ọgbụgba oku ọ hafụ
onye gbara ya ọgbụgba oku ọ hafụ ọgbụgba oku ọ gbara onwe ya o ji efe Chukwu o ji eji rụọ ọrụ asị ya rụọ were fesi ya ọdịnala Igbo si na ọ imebi ọdịnala Igbo wụ ihe ka ya mma, si na ọ imebisi aja a na-achụ n'okporo ụzọ believe ndị ọzọ wụ ihe ka ya mma, si na ije gbupụ isi arụsị na chi ndị ọzọ nọ n'obe ha wụ ihe ka ya mma, si na onye febe ndị ichie ma ọ kpọkuwe onye ndị ichie be nna ya kpọkuwe ndị nna nna ya ha fụrụ ọdịnala ha fụrụ ana ha fụrụ ngwuru ha fụrụ generation onye kpọkuo obe na ọya wa ajọ ebe ọ kpọkuo obe na-akparị ha so na ọba wụ ihe wụ problem ya wee na-akpọrịba sisi ha many years o jiri bido arenji ya ndị ichie na-ene n'ihe finally ọwụkwa soro udo mere nke a. First of all, I will appreciate ndị Anglican Church na ụnụ tara ahịrị o nwere so many churches o ji awụ this thing. In fact ọ na-eme na almost churches ọwụna mana o binite ha ekpuchie ya, mana Anglican Church unu dị bold enough were pụta kwuo na this man na-eme gịnị fake arrange fake miracles ka ọ na-eme na church ya, unu wee suspend ya na ọwụghọzi ụkọchukwu unu till further notice, unu wee suspend ya na ya ka vụzire n'ụlọ ọkwa dị gracia ya ka horizine ndị mmadụ o stage ya arrange o were prove unu natazie ọfta n'ụzọ ma ọ ọftazie n'ụzọ fụka ndị mere believe wee chụọ aja o jezie gwa unu na ndị ama ibe ba na-eme na ha wa anụ ọhịa. This thing ka o ji na-eri so many people for some years. Nke chara ọkụ ya na-ewu pastor ị na-aga na ya how far, nke chara ọkụ ya na-ewu chọọchị ị na-aga na ya how far. Asịghị nga aga na church, nobody is against church, mana the careful church ị na-aga na ya church ahụ na ihe abata na ya a pastor nọ na pulpit ma reverend nọ na pulpit agwa gị forbid elega another people's belief ejezina that church. Chukwu gbaa gị oku ma onwe mmụọ gbara gị oku fekọs ọ na dị mmụọ hapụ ndị ọzọ ka ha mebe nke ha. Mụ na gị mana onwebeghị onye ma ụka na-eje enigwe ma ọwụ na enigwe dị turu mụ na gị mana even ndị ọgọ mmụọ ya amabeghị onye na-eme ezigbo ihe, so onye believe ihe kasị ya na ebe o ya anọ wee na-eme ya hapụ ya jebe nke gị ya jebe nke ya. Afụzina onye na-eje ụka ọzọ ma wọ deje ụka gị ma ọ na-agọ mmụọ efu ya na ọya nwa wụ the highest sinner in the whole of the world na onye ama ihe ọ na-eme. Hapụ onye na-eme believe ya ka o mebe nke gị na nke i kwere na ya focus ọ na ya. Ọgwa na ebidoro ya distance esemokwu ha ma ndịkwanụ onye na-agọ mmụọ gọbara mmụọ, onye na-eme ọdịnala mewe ọdịnala, onye na-eje ụka jewe ụka n'ime ụka nwanụ, onye na-ejekwu Anglican jebe Anglican, onye na-eje Katọlik jebe Katọlik, onye na-eje Pentikostal jewe Pentikostal. A sị na chi onye nke aka nke ma na onye nke a na-eme mmehieri. Ịmara ebe ife iruru ọ na-aza gị focus ọ na ya, ịmara ebe ife iruru ọ na-aza gị. This man na nọ na pulpit ya na-preach every day, so many marriages, so many ladies na-esi nne na-agbaghị daddy. O nwere ike o nwechakwa onye ndị na-disrespect their husband to please this man of God. Ịma gịnị na ọ ya wụchara ọkụ ọwụ ọhụchara ha ncha ọ na-afụ everything. Ịghọta mgbe ọ na-abalị ọdịnala Igbo ma na ọdịnala Igbo one day will insult him. Adị m asị gị na ọdịnala Igbo wụ highest. Anglican Church na onwe ha wụ their highest on their own field. Catholic Church wụ highest on their own field. Other Pentecostal churches highest na their own field. The bottom line wụ na mụ na ga ama ha nke wee ezigbo nọ nke ịmụ ikwere na ya once ọ na-awa ikpe ekpere ọ wụrụ ọjị ka ọ na-awa ịwa aza gị gwasibe ya ike don't listen to anybody and ejine because na nke gị na-agara gị firuo na onye na-ejesu ụka na-eme nzuzu. Ha ncha niile ka wofuchi ka a na-ekpere, ha ncha niile wofuchi ka a na-ekpere. My brother na ọbọsị ị nwụọrọ ị mara ebe ị na-eje, bọsị ị nwụọrọ ị mara ma Anglican ị na-eje na ọba na-aba eluigwe ahụ ize gị. Ọwụ na sabat bọsị ị nwụọrọ ị mara na ndị sabat na-aba ahụ ize gị. Bọsị ị nwụọrọ ị mara na ndị omenala na ọba na-eje ka nwa na-eje na ọba na-eje ịta ahụ ize gị. Mana ọ na-amụ na gị nọ as long as na ịma ha bọsị ị bịara ụwa na ịmaghị ihe mere n'afọ mgbe ị nọ n'afọ nne gị mara amara na one ajọ dibịa si dị, one aka ajọ pastọ si dị, one aka ajọ reverend si wee dị, one aka ajọ fada si dị, one aka ajọ ndị omenala si were dị. Ebe ọwụ na ị nọ nke ọwụ na iberi na enwere ajọ nwee ezigbo so ihe ije na-emewe na-ayọchi gị na-ebi ndụ last iyi azakwa n'isi onwe gị onwekweghị onye ya aza n'isi gị before na achụba m ekwukwe m under the difference of alcohol.